Igbo, ka anyị gọọ ọjị ụtụtụ. Ekele m gị nna, onye mere ka anyị rahụ ma teta. Ọ na-abụ emeghepụ ụbọchị emeghepụ ọnụ. Asị m ndụ ndụ, nka nka, ndụ mmiri, ndụ azụ, mmiri atara, azụ anwụna. Ọpa nsị na aja, aka nsị na aja ga-aba ya ọnụ. Asị m egbuoro aka nri ka ọ bụrụ na mma, egbuoro aka ekpe ka ọ bụrụ na mma. Ọ na-eme n'ihu ka anyị nọrọ n'azụ, ọ na-emezi n'azụ ka anyị nọrọ n'ihu. Nke anyị metere efe na mmadụ, nke mmadụ metere efe na anyị. O metere buru? Ee, anọ m ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwa ọsọ. Okike kere mmadụ ma o nweghị onye kere ya. Chekwaba ụmụ Igbo ebe ọbụla ha nọ. Wee sio ntinye ntinye ka ụmụ Igbo ga na-etinye. Anyị agaghị ewepụ ewepụ. Ụmụ Igbo ga-abụ ìhè nye ụwa. Asị m onye zụọ nwa nwa zụọ ya ma nee ya nka. Ọbasi bi n'elu. Anyị na-arịọ gị udo, ịfụnanya, ọganihu, ogologo ndụ na ahụike. Ụbọchị ikere mmadụ ka ikere ihe ọ ga-abụ. Nna, anyị na-arịọ gị ka anyị dị ndụ wee bụrụ ihe ahụ ị chọrọ ka anyị bụrụ. Ọ fụrụ nwa mmadụ fụkpọ anya, akwa nwa agaghị ebe na be ya. Anọ m n'egbe bere ugo bere, nke si ibe ya ebela, nkụjasịa ya. Ọkwa eche anyị n'ụzọ ga-agbaji n'ike. Achọba ijiji anya kpọrọ, si jụọ nwaanyị na-eke ogiri. Nwata bụrụ agwa o buru iro, mana iro dị n'agwa anaghị egbu nwata. Ndị gboo si na ofeke na-akpabe dibịa anaghị anwụ n'oge. Ikwu na-ejebe etete, etete na-ejebe ikwu. Asị m ikwu mere ikwu ga-atọ na nkwupụ, ibe mere ibe ga-atọ na mgbubi. Ụmụ Igbo, ọ ga-adịrị anyị mma na eke, n'orie, n'afọ, ma na nkwọ. Taa bụ nkwọ pụtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị amoosu. Ndị hiri asaa na abụọ, ndị si na anyị agaghị adị ndụ, nkwọ kwọpụrụ anyị ọrịa. Nke a bụ ọjị ụtụtụ. Asị m ihe ọbụla onye na-eme gaziere ya. Ndị ọrụ ugbo, ndị ọrụ bekee, ndị na-azụ ahịa, ndị ọrụ dibịa, ya gazie. A sị na nwata gochie ọjị ntị, ndị mmụọ asụgharịa azụ. Ihe na-emere ndị Igbo ihe bịa taa ọjị. Ihe ndị Igbo na-emere ihe bịa taa ọjị. Mba mba ọnụ, kama n'oru ada, ọgbọ ekpere ibe, eze Lazarus Chukwu, eze eji Igbo, kalụ ọnụ kama nnyeọha, unu bịa taa ọjị, unu bịa taa ọjị ụtụtụ. Ka Chineke nna pụrụ ime ihe niile mee ka okwu ọnụ m bịa na mmezu site ugbu a ruo mgbe niile. Ise, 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 ise. Gịnị bụ ọjị? Ọjị bụ mkpụrụ osisi ndị Igbo ji akpọku Chukwu Okike Abịama. Ọjị bụ ndụ mere Igbo ji asị na onye wetara ọjị wetere ndụ. Ọjị bụ udo, mgbaghara, ugwu, nnabata, njikọta, nghọta, ofu obi, obiọma. Ịgọ ọjị bụ ikpe ekpere n'usoro omenala. Ejighị asụsụ bekee agọ ọjị maka na ọjị anaghị anụ bekee. Ndị Igbo ibe m, biko gbaa mbọ kesaa ihe nkiri a ka o zuoro ụwa ọnụ. Ndewonu.